gosi mmụọ na mmanụ ndị nwere Igbo n'ọnụ gosi mmụọ na mmanụ ndị nwere Igbo n'ọnụ gosi mmụọ na mmanụ ndị nwere Igbo n'ọnụ gosi mmụọ na mmanụ ndị nwere Ijalami ijalami mwongwo Ijalami ijalami mwongwo Ijalami ijalami mwongwo Ijalami ijalami mwongwo Ada Egumo kande tinimo Egumo tembe mwino Ijalami Nne m okwulogu n'elu ụwa na nne m okwulogu mmadụ etilegwu na nna m okwulogu na nna m okwulogu mmadụ etilegwu ezianụ na ọnụ na-ekwula ọlọ ọnụ na-ekwula ọla bụ ụlọ ịgbọtigo iji abịa egwu na-etinye n'ụwa egwu m na-egwu tinye iji onye mụ na nakwanụ n'onwe m egwu m wee manụ ụmụ ebe mụ na-alụ n'ọrụ na Gorilala Hotel Ela 2016 ebe m na-arụ na housekeeping ikuku welụpụtezi anụ Nina suweno dawa, pilo silipu weno dawa, bedi city wen dawa. Nina na fusi mo, bebe mo na se na na, iti mo. Umejuga wema kutu, onu ne kulo na ogene na mesi. Mama mama na tiye mo fo, muteti ne go. 2016, not a minute to the 2018, I'm wanting to go missing. Let's say no way to say, but no one the tata. It's who went to the mother so be for Macana
onye mekụ bakala aka m iji egwu m ji